Teachers House abụrụgo ndị toro ogo mmeri na 2024 Inter-House Sports Competition achịkọbara na Irene Menakaya School Onitsha. Lawyers House gbara ndị nke abụọ ma ndị Engineers House gbara ndị nke atọ. Onye nta akụkọ anyị bụ Chidera Medani wetara anyị akụkọ a. Chisom Ebele nke otu Teachers House bụ onye turula ugo dịka nwata nwaanyị kacha wee mee ọfụma na asọmpi ahụ. Ya nakwazi Chima Edogo onye nke si Lawyers House bụ onye turula ugo n'ihe niile. Mmemme asọmpi egwuregwu ahụ bụ nke agbara ọsọ ma tụkwa shot put n'ihe ndị ọzọ. N'okwu ha dị iche iche, onye isi oche otu PTA n'ụlọ akwụkwọ ahụ bụ ọkaiwu Francis Afubera nakwazi onye isi ndị nkuzi n'ụlọ akwụkwọ ahụ bụ Oriakụ Kristi Chukwukelu nakwazi onye ọbịa Oriakụ Chidiogo Anene kọwara na egwuregwu so na otu ihe dị mkpa n'ọzụzụ ụmụazị ya nakwa iji wee mee ka ụmụazị too ọfụma ma gwakwazie ndị nne na nna ka ha gbasie mbọ ike na-akwadokwe ụmụntakịrị ka ha na-esonye n'ihe egwuregwu. Onyinye nkwanye ùgwù nyegara ndị meriri na asọmpi ahụ so n'otu ihe pụtachasịrị ife na mmemme ahụ.